Shalom. For every spiritual problem, there is a prophet meant for it. Until that prophet is located, you will never find solution. So, connect with your prophet today and unlock the purpose of your life. Shalom. Okorobịa dị mma, Master Prophet, the awakened one, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great seer, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, Biafra spiritual leader, the awakened one, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great seer, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, Master Prophet, aka na-agwọ ọrịa, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great seer, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, Biafra spiritual leader, the awakened one, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great seer, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, Master Prophet, aka na-agwọ ọrịa, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great seer, anyị sokwa gị n'azụ. Okorobịa dị mma, Master Prophet, onye amụma Biafra, anyị sokwa gị n'azụ. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great seer, ihe kwuru na-eme. Onye amụma Yahuwah, the great seer, the differences. Okorobịa dị mma, Master Prophet, the awakened one, ihe kwuru na-eme. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye amụma Yahuwah na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Mama, ndewo ndị Igbo, ndewonu. Ekelele m unu, ndewonu, edekwara unu na mma.
ndị Igbo ya dịrịnụ na mma ndewonu ya dịrịnụ na mma ndị Igbo ya dịkwaranụ na mma dịrịnụ na mma ndị Igbo ya dịkwaranụ na mma ya dịkwaranụ na mma ya dịkwaranụ na mma ndị Igbo ya dịrịnụ na mma. This is the Master Prophet Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rofana. Ụbọchị taa wụ 22nd of January 2026. O nwere efu nwaanyị kara aka kajara akaja. O sendere na m this video ihe na-eme na ihe asị na-eme na Biafran land. Again m ya before. Ahụ m ya. Megecha anya ike agwụ m. And since that time, enwere ohere na-ele this content, na-ele onye kwuge ihe okwuge. Werekwe almost 1 hour jee na page nwanne anyị nwaanyị ahụ a na-akpọ Nneka. Agala m na page ya, watch ya from 2020 mgbe o bidoro the page. Ma hụ na nwaanyị a wụ a content creator. No, a content creator. Now, ekwughị m ihe m kwughị ka m ji mebie aha ya ọ ka m ji mebie integrity ya or person ya. I will not do that. Because otu m ji hụ ọ dị ka ọ na-eme so many things. Aga m eme ihe ọ ga-awụ ya wụrụ na na ma ete na-enye unyi n'ihu ọ na mmere ya akaja. Maka awụ onye shi n'oshishi aga ama ete ya akaja. But aga m aga straight to the point ihe m kwubịa taa. Aga m akpọ a lot of voice recording onye ahụ kwuru. And I hope na my system o mee n'ọdụ ana m eme ihe a ikwu okwu na onyonyo. So amazi m otu na-edi eme ihe a na-eme operate. O take me almost 1 hour before I'm able to even cut videos m na-cut before in 5 minutes. O take me very long time. Echefuchara m ya. Nwanne anyị nwaanyị a ha na-akpọ ya lọlọ. But aga m akpọ ya lọlọ because ama m eshini eshishi. Ihe a na-enwe na Biafran land na n'ala Igbo wụ onye ọbụla nwaanyị ọbụla na-akpọ onwe ya lọlọ. Maka ihi na ị nwere di ga-awụ lọlọ. Ndị nọ na chọọchị a na-akpọcha ha lọlọ. Lọlọ wụ nwaanyị eshini eshishi. Nwaanyị eshini eshishi wụ lọlọ. Di gị wụ obedikwe chief. Aga akpọ gị lọlọ. Olesi ma mgbo na-eshini gị eshishi as lọlọ. Onye eshini eshishi. O eshie gị eshishi lọlọ. Mgbe alawa ala Igbo, my grandmother eshini lọlọ maka ọ kajara akaja nwaanyị mmiri. Na-aga na mmiri kwuo okwu ndị mmiri anụ olu ya. Ọhụkwa ndị na-ete nzu ha na-eje aka ogele
nwanyị ha eshiniye shie lolo kaja aka. That is no oke nwanyị. Ndị mgbe ma grandmother dị ndụ, o nwere ebe ọ ga-eje, even ọ na-eji some ụmụ nwoke ọ na-ebu ụzọ eburu oke maka ada onye eze, ndọkwa onye mmiri kara aka kaja. So aga m akpọ nwaanyị lọlọ unless ma ama meshini eshishi. Ihe na-eme na social media now, na YouTube, onye ọbụla sị na onye lọlọ. That's just bastardizing ọdịnala na omenala Igbo. But ya wụrụ na eziokwu na ama m na eshini nwaanyị eshishi, then aga m akpọ ya lọlọ. But ugbu a aga m akpọ ya lọlọ, m ga-akpọ ya nwa ahụ ya. Ọ masị ya nwanne anyị nwaanyị a. Nwanne anyị nwaanyị a gara before onye na-anọghị ga-anọ lie ozu. Asị ya bụọ, ọ ga-esi n'ụkwụ na-abụ maka ọnọghị ga-anọ lie ozu. Over 4 years now, KG, Supreme Commander of the Indigenous People of Biafra, Nnamdi Ezebiro. Everybody ma ihe mere. I, the working the one, anomingano liozu. Asim boma, agamea, meshanyam jeboputo ozu from Ishie. Anomea mbo, agbara Nnamdi Ezebiro mbo okpuru 2016 and 17. 2016/17. Mona Kanonta, anyị gara protest na England. Anyị gara Biafra meeting na England. Ihe dị iche na that time and this time ọwụ, ihe mere ya dị iche wụ nọ na Uche Mefo pụrụ with us. Uche Mefo pụrụ with us. Uche Mefo worked hand and hand with Madam Nene Anya. Enweghị nsogbu, enweghị gide aga agba ọzọ, enweghị ụgbakọrọtele, enweghị onye gburu Nnamdi Kanu mma mmiri, onwekwara onye gburu iwu, onwekwara onye riri ụgbakọrọtele. Onye dị iche. But ile anya that time and this time, ihe na-asị ifo agha nnabe agha akwa n'ihe na ome. Enwere ndị ewu mgbe ọbụla ihe ala niile rụrụ aka ha n'ime, ma ọwụ ha bidoro onye ha si n'ọkụ ebe ọbụla ọkụ rere enwere na ndị aka ha fingerprint ha nọcha n'ihe niile. Ha na-eji ha na-eshi ha na-adọ enye ebe ọbụla ha jere ọnụ ha n'ọbara. Ile anya ihe mere na 2016 and 17 or 15 and 16, almost ihe megana. The same people ka nọkwa underground na-ewere isi ndị mmadụ na-akụkọta ọnụ. Almost the same thing. 80% of the people controversy enwere last time ọkwa ha sokwe na this previous time. Aga m ekwu ya maka mkwu ya nweghị ị ga-eme. Ị ga-egbuli m. Eji m ọfọ mmụọ kara aka n'ala Igbo. Akụrụ m n'eziokwu. Ị ga-egbuli m, enweghị ị ga-eme. Even mkpọkwa n'aha gị, enwekwana ihe ị ga-eme. The tupu maga ihe ka anyị gere nwaanyị asị na Nneka.
Uche Mefo lụrụ ọgụ gidigbam ka nwoke. Uche Mefo na-enweta oji on a daily basis from Nnamdi Ezebiro, from Mazi Nnamdi Kanu. Uche Mefo works hand and hand with Nene Anya on a daily basis. Madam Nene Anya was able to carry on out her duties without Ibuye Mamri and without Iri Ubakrotele. But this time Chike Doziem was lost in action on here diche. Yawuna Chike Doziem was doing his job, working together. Nwanne na anọkọta ọrụ. Enwe bidikwe ndị agba arụpụ. Enwe bidikwe ndị iro. Enwe bidikwe onye efulefu. Mmụọ ọjọọ bara n'isi. Still, akanaghị inwe threat to IPOB. Ugbu a IPOB agbakashiana n'ala bekee. Ọ naanị n'ala Igbo ka IPOB shiri ike gidigbam. Because Supreme Commander meghe ọnụ ha niile ga-agbakọ. But nga ha nọ n'ala bekee nwecha ịntanetị, Asha atọrọ na ha otu ibe ọdụ. Onye ya na nwanne ya ekwu jee ịchụ nta, ahapụ anụ a ga-achụ chụma agbịrịgba ọkpa nwanne ha. Onye mere a ji si ijemejilụ nwaanyị arịka ejila onye akaebe but mgbe o setie na ga-achọ m, hey, onye kpọtara na gị nwaanyị arụrụ ala, nwaanyị ọjọọ, na onye hụtara na gị. Onye o ji si ozu shimushi, ozu shimushi, enyi ka nwanne ala larie la kanai. On him in this present time, anyị n'ime ozu shimushi, ndị enyi alarie ne, ndị DOS alarie, ndị code of conduct alarie, ndị command and control alarie. Ha niile nweziri aboki ọzọ dị iche iche ha na-achọrọ nnama. But ndị na-akụrụ na ha ekpe remained the same. Ndị kogo ekpe the last time eji Supreme Commander ọkpọ ndị na-akụkọ ekpe taa na-eje. Ndị ahụ na-akụrụ ha ogele, this efulefu ndị na-agba. Somebody na-akụrụ gị ogele n'ime ọhịa, gị na-esheki ọdụ gị, na-esheki ọdụ gị ka nnụnụ. At the end of the day, okay, sore ngbere ma mmiri, unfortunately, ya kọọ na mgbene ọ ga-akọrọ oke. Otu nwe nọ, otu ọnụ nwe ndụ. Let's go straight to the point today. I hope I will try my best ka mmadụ ikwu okwu iji emebi aha nwanne anyị nwaanyị. Ya ụkwa na mistakenly mmebi aha ya, ya gwa m aga m arịọ ya. Because ihe ahụ ihe nkwobịa. Abịa m nga ka mmebi aha nwanne anyị nwaanyị. Beta ọkwa ka m gbakwa ndị Igbo na ihe hụ begeni na 2015-16 na obeme anụ. Ihe begekwene na this time eji Supreme Commander eji mgbe ụmụ nwaanyị highway Asha atọrọ na ha otu ibe otele na detin ebeme anakwa. Ịma mgbe ihe ebidoro mgbe eji Supreme Commander this second time, ụmụ nwaanyị amịa, ụmụ nwaanyị sị na ha epuo na amụ, na ha buzi amụ, na ha wụzi maazị. Ụmụ nwaanyị na-atụ na-enye ọda. Ndị efulefu ụmụ nwoke na-eso ha. Chike Doziem was one of them. Simon Ekpa esoro ha. 95% of ndị IPOB esoro ha. Otu ihe ji mee.
etige hemetige wopon o tun ihe ji me 95% of the ndị IPOB esoro ụmụ anyị highway na Simon Ekpa buru IPOB buru DOS buru lalariye ọ naanị m wụ dia nwoke ndị wan wụ onye jereje chop hụ ụrụpụtụ hụ ihe ndị na conspire na ha chọrọ ime overthrow Nnamdi Kanu na ha chọrọ ime overthrow Nnamdi Ezebiro mee time etiri m otiti over 2.5 years daga Chileke mebere anya ndị mmadụ emeghe ha conspired ha si na o Kanu nta na madam nne ya anya na ụmụnne Nnamdi Ezebiro n'ọha tụrụ na ya n'ọha rere 95% of ndị IPOB ekpere but today anyị ahụna na ihe niile ha kwuru onwe kewa eziokwu. Now, one of our sister, this our sister, Mama kona me before. Agram na page here. Watch your videos here from 2024. Ihe nwanyị na-emege before content creating. Na-promote ebe regala. Na-emekwa na ụmụ ihe ndị ọzọ. And Abraham bia watch here a lot of videos here. Just click here, mail date and time, mana topic, move on. Bia hukwa na obera he create a group. I say no Igbo Women Assembly or whatever. Ye na-ekwukwu n'okwu dị anga, na-ekwukwu no ihe gbasara omenala Igbo, na-ekwukwu n'okwu ihe gbasara ịsụ asụsụ Igbo. Daga. And ile video here at that time on between 20, 25, 30, 35, 100, highest video 100. I think on nwere ke mwetere nga. Achọm imebi aha mmadụ. Ile this video, this thing, Mama declare. Ile here now. You got na most of the videos at that time were 40, 45, 100 and something, and etc. and etc. So I watched all these things. May analyzed Kamana Utu Minijibano Piboka. Na person who's the 191 and wheels you to Jime. Ye meet ye one ye meet you ogomwani. Hey me interview, Abraham an interview. Come with the video, this thing. Ilanya, Iga ho ogomwani no there. Yanea meetri, Abrahagara protest or something. From this time, ndị mmadụ na-watch the video ye yana a combine kwani ya with ala ọgba aghara anọ n'ala Igbo ọkụ na-enye n'ala Igbo ha watch na ihe ndị hụ kwuge ndị hụ metụga m na hụ. I have to be honest with you. Ye na-ekwu okwu ala ọrụrụ, na-ekwu okwu this kidnapping, na-ekwu okwu ọbara na-akpafu n'ala Igbo. Ndị mmadụ na-ege ntị. Tine hindo na-ekwu tine na o mitere nwanne Maazị Nnamdi Kanu. Ndị mmadụ na-egezi ntị. Ye eje Supreme Commander na Sokoto. You have to understand the strategy of DOS. Onye ọbụla ha hụrụ
ha na-eme infiltrate that person. Use ndị na-akọrọ ha ekpe n'iji mee infiltrate. Onye ha mere ụmụ anyị highway. Onye ha mere most of all these women no na IPOB. Onye ha mere ha. Onye ha mere most of all these people ịhụrụ na social media content creator. Akwa ha niile agwụla. Akwa the whole media warrior niile na IPOB. Akwa ha niile adashiana. Otu ụmụ anyị highway ji baa ha n'ime. Use ha. Mgbe m bịara mee expose ala ọrụrụ ndị niile rụga. Nshi niile ha nyụrụ. Akpati today ikenga ha asịchana ka egbupụ Nnamdi Kanu isi. General ha Dr. Azubike ha asịla na Nnamdi Kanu awụzighị onye ndu IPOB. Onweghị onye DOS mere ihe challenge ihe na ihe wee baa nọ ihe ndị evidence ya nọcha esevuru ya edome ihe awụ ihe aga asị na ome. So nwaanyị jere hụ Maazị Nnamdi Kanu. Let's listen. Akọtụrụ m ya short so that ka onwe ike ikwu didi. Ka anyị gee. Let's listen in. Sorry, the volume. Sorry, volume. Anya tata. Sorry. Sokwa gbaguju m anya. Nke mbụ m jụrụ ya si abiko kedu ndị anyị na-ese so kedu ndị awọ m onye IPOB. Abụọ m onye ESN. Mana onye ọbụla bụ onye Igbo si na ihe ndị IPOB na-eme ọ nọhụ kwado ma ọ bụ si akwado gị gbasị. Mụ ọtụna ndị kwadoro maka ihe ha okwu ha na-ekwu gbasara ọnọdụ Igbo bụ eziokwu. And sọsọ ihe mma nwere ike ime ewu isonye n'ụzọ m nwere ike na-etinye ọnụ. And eto ha ka ọtụtụ ndị Igbo si na-eme. Masị ya biko kedu ndị bụzi ndị otu gị? Ọ bụ ndị otu Simon Ekpa ka ọ bụ DOS? Kedu ndị Igbo ga-elegara anya tata? Ọ sị m na ọ DOS. Ọ gbuju m anya. Nke mbụ m jụrụ ya si abiko kedu ndị anyị na-ese so kedu ndị awọ m onye IPOB. Abụọ m onye ESN. Mana onye ọbụla bụ onye Igbo si na ihe ndị IPOB na-eme ọ nọhụ kwado ma ọ bụ si akwado gị gbasị. Mụ ọtụna ndị kwadoro maka ihe okwu ha na-ekwu gbasara ọnọdụ Igbo bụ eziokwu. And sọsọ ihe mma nwere ike ime ewu isonye n'ụzọ m nwere ike na-etinye ọnụ. And eto ha ka ọtụtụ ndị Igbo si na-eme. Masị ya biko kedu ndị bụzi ndị otu gị? Ọ bụ ndị otu Simon Ekpa ka ọ bụ DOS? Kedu ndị Igbo ga-elegara anya tata? Ọ sị m na ọ DOS. Na DOS bụ IPOB afọ anya tata. Na onye nwa hiwere DOS ọkwa ya nwa bụrụ onye isi DOS. Nsị ya biko ka ezi ihe. You have to understand one thing, that this woman obidoho IPOB 2024, obidoho 2023, obidoho 2000. Ihe gbasara IPOB obidoho na 2025. And also na ya awụghị onye IPOB, na ya anọghịkwa na otu ihe ndọrọndọrọ a na-eme n'ala Igbo. Can you get the next one? Pick up. Mebe mgbe esi ya oke ọ dị mma. Enwekwe ndị otu dịkwa iche iche kịta na-afakpute. Nna afụma ihe dịka Avid, Rising Sun. Ọ dịkata ha na-ede akwụkwọ na-ekwu okwu dịzị ka gị na ha ọ na-arụ.
maka na mị na onye isi David ma ọfụma anyị dị mma ogwe ya si ya ka eji ihe ọjịzi dịka akpọchapụziri ndị DOS nwanụ bụ ndị na ọdụ ka ndị otu akwụ ndị isi o mepe ọnụ sị m na ọtụtụ compromise gị wee si oke compromise. You have to understand ọ kpọgara ndị avid ọ kpọrọ ndị avid ahụ ndị avid wu ụmụnne anyị ndị bi Amerịka ndị so na-eme ihe siri ike n'amị. And you have to understand that these people mainly ọha na kamgbe over years now ọha na take care of Maazị Nnamdi Kanu. You have to understand that. So ọ kpọrọ ha aha ọ ka ịmata ihe ọ na-ekwu ndị ewu ndị avid a na-enwe so many groups enweghị so many groups ọ ndị si na ha ga-ekwe ka Nnamdi Kanu ka ọ taa ahụhụ because DOS emene Maazị Nnamdi Kanu abandon. This few adịghị 10 adịghị 5 adịghị 6 adịghị 20 ha sị na ha ga-ekwe ka Nnamdi Kanu taa ahụhụ na ha ga-ekwe ka Maazị Nnamdi Kanu rie arịrị ka Nnamdi Ezebiro ka o rie arịrị. Ha gbakọ na-enye aka on a daily basis ịhụ na Maazị Nnamdi Kanu na enwere logistics na-eje n'ayo. So ka anyị continue na-ege ihe okwu gị. Ọ bụzi otu gị na ga-represent ọwụ iche na ọ ga-aka m otu unu batara file na-enwe ka o si dị unu ahazie ha karịa ịwakpụtezi n'etiti na-ekewa ọfụma ọfụma. Ajụkwara m nwanne ya nwoke ajụjụ a ga-represent ọwụ iche na ọ ga-aka m otu unu batara file na-enwe ka yọtara ọ sị ọzi otu gị now nwaanyị just bata na IPOB even ọwụghị member of IPOB ọ shiga Supreme Commander Nnamdi Ezebiro ọzi otu ga that means inwe na another otu she's not a member. Now onye akpọrọ bịa rie nri achọmna onye akpọrọ akpọ bịa rie nri erika mana onye nwe nri mana na nwaanyị gara ga ịhụ Maazị Nnamdi Kanu ọwụ naanị ya bara na the room because today emekene m phone calls ajụrụ m Emmanuel ajụrụ m Nnenna ajụrụ m a lot of people ndị ma ihe mere jụọ ha ajụjụ si ele otu mmiri ji baa n'opi ụgbọgịrị ọwụhụ naanị nwaanyị bara na room iji ekwuruma with Maazị Nnamdi Kanu. According to my information ha sị na arị ha atọ bara na room and ya na-achịkọwa ọnwụ na mmadụ atọ bara na room nwaanyị ekpeghị ka ha kwuo okwu. Onye mere Maazị Nnamdi Kanu jos na-ele ya anya otu onye mere ihe niile o kwuru Maazị Nnamdi Kanu atụpụghị n'anya na ọ jos na-ele ya anya because ihe ga-egosi ya ihe ọwụ ụmụnwaanyị highway abịa na ha ọzọ ụmụnwaanyị highway abịa na ha ọzọ eburu na ha bịa. Nnụrị atọ jineji hụ Maazị Nnamdi Kanu naanị gị eteki 80% of the time ndị ka ọzọ ajọs nọ na-ege ntị nwaanyị na-achụchụ na-eme interrogate Maazị Nnamdi Kanu. Normally ihe oge ekwu eje nga ahụ wụ elekwu na otinyere anyị bịara ka anyị lete gị ịrịkwa mma anyị na-eme ihe ọbụla anyị nwere ike ịhụ na you are well taken care of but o jiri nga ahụ na-achọ ịgba ya otu anyị bịara nri ya ebu ụzọ kwụọ aka tama anụ tama okporoko tama ụgba jụma Nnamdi Ezebiro inwe otu ọzọ enwe n'otu ọzọ o si dị unu ahazie ha karịa ịwakpụtezi n'etiti na-ekewa ọfụma ọfụma.
ajụkwa m nwanne ya nwoke ajụjụ a. n'ụlọ na-agbatazi n'etiti na-achọ ikewa. Ọ jụrụ Maazị Nnamdi Kanu ihe gbasara DOS. Maazị Nnamdi Kanu ihe o kwesịrị ịza ya, yes, I created DOS. And o nwere nga ọ sị na Maazị Nnamdi Kanu gwara ya sị ya because na enwere some of them dey compromised. Ya wụ na nwaanyị dị neutral. Ịma ihe ọ kara ime? Hey, onye ndu, ndị ahụ dịkwanụ neutral, ndị ahụ dị compromise, lekwana ndị ahụ ọ chụshianụ ha nụ. Mba, ọ jụụ dị ajụjụ gbasara ndị dị compromise o. Ihe nwaanyị kwo jenga ahụ ka o promote DOS and ka o destroy ya Kanu nta na ụmụnne ya fight ga for more than 10 years now for their brother. Enweghị relatives Nnamdi Kanu ti n'aka n'ihe a na-eme. Enweghị relatives na-awụhụ ụmụnne ya anọ. Ka anyị gee another voice recording. Njikwa ya sị ya na ụmụnne ya na-emebi ihe. Ọmakwa ihe ụmụnne ya na-eme. Na ụmụnne ya na-emebi ihe. Na ịmana na okwu bịa ọ na-ede ka kerozin, enweghị onye ụjọ ga-ekwepụta kwuo. Ọ na-ede, ọ dịgideze ihe ahụ mgbe ọ ga-ejezi oje pitipiti. Nsị ya na ihe ụmụnne gị ga-eme ga-enutu gị. Nsị ya lee ụwazi ike tata. Masị na Igbo anaghị enweghị eze. Igbo adachi Igbo enyi ha ahụ. Inwekwa ike ịpụta ụwa na-asị iwu onye isi Igbo gburugburu, enwe onye ga-adọkwa gị n'akwa, enwe onye ga-akụ gị ihe. Mana mgbe maka na ya amaghị Igbo nke iwu gburugburu ya, ọ mgbe ịkpọzi oku amara ndị ga-aza gị. Na nwanne na nsị ya na ọnọdụ gị ugbu a na-abụkwa Igbo, ọ bụrụ ezinụlọ nke Igbo na ị na-ede ede bụ Igbo. Na emeghala ya na-afụtazi ya si ihe ezinụlọ. Nsị ya nna m ịdịgokwa nnukwu arụ kịta, ụmụnne gị ama mbụ ihe dị na gị. Iwuzi property ndị Igbo kịta nya ka ị hụrụ eze eri ji hapụga nwoke ahụ adapụ apụ anyhow. Mụ nwa na ebe a wee very private person na-emere onwe m ihe, mana ọ maka gị ka m na-eji hapụga be m na-agbagharị onye. Legodo nwaanyị na-awụghị a member of IPOB. This woman I contribute to be, or this woman I will a member of IPOB. All man ga minish bano pibogre. All man him na day 1 of the rendition. All man him na day 2 of the rendition. All man him na 4th year. All man him na 2nd year. All man na chike doziem ha. Nande umwani highway sabotage Maazị Nnamdi Kanu nwaanyị ama ihe o mere ewu ịbịa present DOS. You wonder Nnamdi Kanu ga na-ele ya anya nwaanyị eti na-eti. And enwere ndị ọzọ nọ nga ahụ. And onwe mgbe ọ gbara anyị si nwaanyị enwe mgbe o kwuru si na ndị ọzọ ya na-ekwuru je na ha kwuru ke ọ naanị enwe onye kwugo okwu. Ị ga-ahụ na ụmụ nwaanyị ndị ụka na-ama, ụka na-atọ rịrịrịrịrịrị, ụka na-ama ha ama n'ahụ. Ọ bịaziri ka ọ gba onye ndu Nnamdi Kanu otu a ga-eji arụ ọnụ IPOB. Onye okwu jee ka ọ gba ya si ị nwere another group than DOS. Somebody di ihe ewu ihe o nwere onye ndị na-akụrụ ya ekpe n'ezi. O nwere ndị na-akụrụ ya ekpe n'ezi. Ebugo onye ebubo
bete nwere ndị nyere ya information ọhụ ezughị ezu. Enwere ndị kọrọ na ya ihe but akọhụnaghị ya from beginning. Ha select kọọla ya some, kọọla ya ihe, gwa ya na ụmụnne ya wụ ndị ọjọọ, na ụmụnne ya na-agba mgba okpuru, na ụmụnne ya wụ ndị oshi, na ụmụnne ya na-eri ego. So ya gbara ọsọ. And remember, the first time nwaanyị kwumere ihe IPOB nwanne Maazị Nnamdi Kanu ka ya na ya mere vidio, ya adọbatazie ya. Urube 1 year eji mee that program. Ugbu a ya eje, o jere di ya even na-abara nne nna mba, maka ọ chọrọ ka ya bịa ya akawara dọ. So ị chọrọ ka onye ọbụla ma ndị nshi ma ndị aja bịa ahapụ ha eje hụ Nnamdi Kanu? Ị chọrọ ka ma ndị iro bịa ahapụ ha eje hụ Nnamdi Kanu? Ozu shumushi enyi ka nwanne ala. Na ihe ọ gwaga Nnamdi Kanu Supreme Commander wụ ka ọ chụpụshi ụmụnne ya, so that ka ha kpọtazie ndị ga na-eshiri nri ka etegbuo Nnamdi Ezebiro, ka etegbuo ya. agbagharị ọwụ maka Igbo. Ị ga-agwa ụmụnne gị ka ha ga-enyere gị aka dịka ụmụnne, mana ha nọcha dịka ha nwere ọtọriti olu ikwu okwu na-represent ndị otu gị, ọ ha na-agbachapụzi otu a gbachapụ ka ọ bụrụ ha nọ n'isi maka na ịwụ nwanne ha, ọ ga-emebiri gị ihe. Nsị a were Ụwazike, mana na-enwegwe Ụwazike na-etu a dịka nke ịwụkwa onye otu ya n'ala ebe ọ nọ. Nsị ya ịma ihe Igbo ji eso gị? Ọsị m mba. Nsị ya imagine ihe nwaanyị na-ekwu. This woman ama na for the past 4 years no ụmụnne Nnenna na Emmanuel on a weekly basis na-eje na-evisit ya na court na-emeki sure na ihe oriri na aka agbaghị. Nwaanyị ajọs bata 6 months ago chọzie isuggest ka a chụpụchi ụmụnne ya, so that ka ndị ahụ na-akụrụ ya ekpe bịazie bịa take over. ihe ọcha na acha. Ụka nwaanyị kwuru ọcha na acha, o jiri eji. So achụpụ Nnenna nga ahụ, ele nwaanyị ọzọ ga-akpọta, ele onye ga-akpọta? So achụpụ Emmanuel, si Emmanuel ya bịawụlụ, ele onye gị na-eje na-ahụ ya? Ele onye gị na-eje na-agwa ya ihe ndị dị aṅa? Ele onye ọ ga-agwa ihe ndị dị aṅa? Yeah, the first time ọ na-eje imiti ya one on one, ọ plọtụ ọnụ oche a ga-eji achụpụchi ụmụnne ya. Kanu nta, Emmanuel, they fought all of them. Do you remember that 2015 and 16, my wife, Divine Mother, she spent more than 2 years all along AGA in a prison. All ya nọ nga ahụ na-eshiri ya nri. Ichefuru. Ọ gịnị mere ndị nyere nwaanyị information agbaghị ya? Na the last time eji na ofu nwanne ha nwaanyị nọ nga ahụ mont daga eshe release ya. A na-echenji. My wife spent over a year in that place. Daga ya pụta. And this time now, and because my wife anọghị ndị maka obi ọ nọ n'ala bekee now, Nnenna nọ nga on a daily basis. So ka achụpụ ya, achụpụzie ya, ha kpọtazie ndị otu ha, achụpụzie ya, yara ndị ahụ nyere ya advice
ndị hụ suggestịrị ka a chụpụcha ndị ha bezie bịa were ọnọdụ bịa gba ige. Chileke ala Igbo efuone. Ele ihe mere ndị Igbo ji like sabotage nwanne ha. Nwaanyị was a content creator 1.5 years ago. That is ihe niile na-emewu i promote ebe regala ebe mege ihe eje promote ebe mege ka eje promote or just last year, only last year ka o bidoro kwume okwu ihe gbasara IPOB, kwume okwu ihe gbasara ala ọrụrụ, ihe ndị na-eme n'ala Igbo, ọchụ a na-egbu n'ala Igbo, ọbara a na-akpafu n'ala Igbo, ịtụrụ mmadụ a na-atụrụ n'ala Igbo, nwanne na-egbu nwanne ya, na-ara ọbara ndị Igbo, na-akpafu ọbara ndị Igbo on a daily basis. Chileke alefuone because na ọ hụrụ ya ekpume ya batazie ihe gbasara IPOB orube 8 months ya eje hụ Maazị Nnamdi Kanu na-agwa ya sị ya chụpụcha ụmụnne ya ndị nọ nga ahụ, na-ele ihe ụmụnne ha nọ nga ahụ tute na ha bịara tute dururu. Naanị that statement ụmụnne gị bịara tute dururu ihe eshige ka o nwere onye nyere ya ụka achị ya ele ihe mere na ụmụnne ya emege ya wụrụ na ha pụọ na ha enweghị ike jee elekọta jie ya ọfụma. Ama m nga mmiri shiba na opi ụgbọ gịrịbata gaa m ekwu ya. Ọ dị nga ha sị Master Prophet ekwu onye ama awụ m okin ewere ne m anya lee ihe bere ile m. Ama m ndị kpere n'ihe niile. Ajọsọ m na-akpọ naanị DOS ahụ. Ama m ndị kpere n'ene. Ama m ndị na-akụrụ ya ogele. Ama. Integrity. Iwo kwetere na integrity gị ka kwụ ọtọ. Na ịgwala anyị na-anụ olu gị mgbe ị na-eti mkpu akwa ị gaa na kọt ise na ị gaghị esi ebe a pụta ejighị Biafra. Anyị nwa nọzikwa n'ezi na-ehu ya aja na-agba mbọ ole anyị nwere ike ịhụ na anyị nyekwere gị aka ka ị weta nyanwụ Biafra. Ụmụnne gị nọ n'ezi na-agbara wing nke ha ji achụ ego. Agwa m ya komkom ha ji gị efere ego ebe a efere ego ebe a ọ na-apịtọkwa aha gị. Ị ga-agwa ụmụnne gị ha nọcha ha bịa ebe a ha tụpụ ọnwa ahụ bịa hịa nyere gị aka ha ga-enye gị dịka ụmụnne ha ga-apụtago nyere gị aka enidide ha nsị na ọ bụ akwa sọsọ gị bụ onye Igbo nọ na Sokoto prison ahụ ụmụnne ha bịa hịa atọ ute. Do you understand? Also, so ịhụrụ ọgwa ga Maazị Nnamdi Kanu na ọwụ naanị gị onye Igbo nọ na Sokoto prison ahụ. Chụpụcha ụmụnne gị na even ma ha bịa na enwere ndị ga-abịa bịa nyere gị aka. Where are 95% of IPOB members since 3.5 years ago? Where are they? Only few people, Madam Nene anya na some few people na Chineke mebere when they veteran from America nyega aka. Warasi Chike dozie mu na ndị otu ihe na ndị media warrior ya ekpene buru organization bupu change your bank account niile change your coordinators ọwụ ihe mereni. So nwaanyị enwe obi aka ya ewuru ọnụ na oji eri ede na-eje may insult to the supreme commander of the indigenous people of Biafra. You Nnamdi Kanu akpari.
Imagine Nnamdi Kanu ga just duru na-ele. Ịma ihe ọ ga na-eche another ụmụ nwaanyị highway. And Maazị Nnamdi Kanu ga-anọ na-ese ama m onye dị n'ene. Ama m ndị dị n'ene. Surely he knows onye dị n'ene na ndị dị n'ene. Ọ ma na o nwere onye na-akụrụ ya ogele n'ezi. O ji sị chụpụsị ụmụnne gị na anyị ga-abịa bịa take care. You are not a member of IPOB. You just began 3 months ago because of na nnenna gị na ya mere program. Na gị na-ekwuzi okwu insecurity. Chi insecurity batazie na ihe gbasara IPOB. Ugbu a ga-eje meet onye ndu. Na-afayarịrị n'ọnụ. Na-afa Nnamdi Kanu. Na-afa Nnamdi Ezebiro arịrị n'ọnụ. Nye ọwụ nwaanyị enyule mmam n'elu. Nwaanyị fili na-epuo n'amụ. Nụnụ n'ihu Nnamdi Ezebiro na-afayarịrị n'ọnụ. Na-agba ya ihe ọ ga-eme. Alefuone. Let's listen. Nwanne gị nwoke ma nwanne gị nwaanyị a na-ekwugharị ihe a na Igbo kwụsị weta ego ugbu a Naịjirịa kacha ebe a. Ha ga-enwezi ohere sef. Mgbe gị ha nwere family. Mgbe gị ga-ama na ha nwere commitment more. Ya dọọ nwanne ya nwoke a na-akpọ Emmanuel aka na ntị. O ji afa gị ana ego. Ọ pụtala ihe. Ị gwara ya? Ekwuru m ya. Ọ pụta gị ihe nsị a na ọ na-ekwu n'okpuru. Ọ ga-adọta gị. Maka ndị iro nọ n'akụkụ na-achọ ihe a ga-eweta. Ndị niile Imagine ihe ọ gwara Nnamdi Ezebiro. Imagine ihe nwaanyị gwara Nnamdi Kanu. Echiri ịgwa m na nwaanyị nọ n'ihu Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, Supreme Commander of the Indigenous People of Biafra, onye ndu, na-agwa ya ma ndị Igbo eweta ha ego ga nnọọ ga-ere kashia. Ihe ọgwụ ha arịrị. Nwaanyị oruo na 55 years old. Nwaanyị ọtọhụ Maazị Nnamdi Kanu. Ya nọ n'ihu ya na-afayarịrị n'ọnụ. Ya wụ na ndị Igbo enweta ha ego ga nnọọ ga-ere kashia. Ihe ọwụ insult. Ihe ọwụhụ mmadụ ịgba anya ọha. Ihe ọwụhụ nwaanyị enyule mmamịrị elu. Is it not an insult? Nye ya ego a na-etep rekọd. Ụfọdụ ga na-etep ihe a na-etepụ. Anụ na m ọtụtụ ịma na ụta m nọchi enwere onye na-ada akpọ m. In fact, enwere ụtụtụ ihe a na-agwa m. Agwachazie gị were uche. Ọ sị m si eziokwu na nga ha sị gị nekwa. Mana ọnọdụ ịchọ ka bifo ise ebe a na-apụta na ị ga-aha ndụ nwu ihe chere gị n'ihu ịgwa ha lakpuo. Ime Chikedoziem n'ụmụanyị highway riri 740 something thousand nọ na akaụntụ IPOB. Ojiofo nyere ha latitude. Ha dọrọ ego nọ na akaụntụ.
Chikedoziem was aware. Chikedoziem rebuke her. From the rendition day, 2 years, ihe na-akwụ n'ewu na ụmụnne Nnamdi Kanu rere ya na nne ya anya so ree ya akwotekiri or 3 years ko 2.5 years daga ihe niile change narrative ndị mmadụ amatazi eziokwu na aka ndị erekwa ụcha. So DOS Chikedoziem ha so kokuo shie ihe niile pe onye a niile ihe niile ka isi ka ewebata ha again ka ha dịrị in charge. O nwere akwụkwọ nọ nga Chineke ele akwụkwọ chere often take me in a wrong paper. O nwere akwụkwọ Maazị Nnamdi Kanu dere from prison. Try delete your name from here. Maazị Nnamdi Kanu ziri ozi zie Chikedoziem si ya gbọpụ aka na finance na IPOB na enwere Madam Finance and ozuru ka eme. Ekpere ha ka Madam nne ya anya ṅụrụ mmiri tọgbọ iko n'ala tiri ụta. Or how many times ka a ga-eji oji si ya ihe a ga-eme nwere ka emere ha. A sị ha akwụsị sit at home. Akwụsịrị ha sit at home. Akwụkwọ maka sit at home a mere ka eji na-akpafu ọbara n'ala Igbo. Ya nwụ na egere na ha ntị day one. Akara ịdị na-akpafu ọbara n'ala Igbo. Ọbara lekwe the letter. Lekwe this letter. Ihe ewu letter Maazị Nnamdi Kanu zitere. Agwara ha ihe a ga-eme. Ọ sị ha DOS is forbidden from responding. DOS is forbidden from responding to Simon Ekpa, no matter what. Ama ha reason o ji si ha hapụ Simon Ekpa aka. Ọ na-ahapụrụ ha ihe ha ga-eme. A na-alụzi ọgụ. Lee here number 9. Ọ sị all money should be paid to Germany. Nne ya anya Nnamdi Kanu ji dere this thing. So ele ebe nwaanyị bịara na-akụ yawu ọzọ. Nnamdi Kanu dere ihe. Lee number 9. Edere here. Ọ sị all money should be paid to Germany. Nnamdi Kanu. I mean nne ya anya. Nwaanyị ọkpakwa ahụ ọnụkwa nga anọli ozu ndị kọrọ na ihe ha akọwazikwere na ya ọfụma. So ye ejezie ka ọgwa ya si ya okay ka ọ bụrụ na a na-akwụ ego na akpa DOS na ihe niile ga-adị mma. Ego niile akwụghị na akpa DOS for the past 4 years. Ele ihe ji ha eme. Or recently, I have to say this. Although anahum permission, I have to say this. Or recently, ama moruone 2 months or 3 months, ka ha ndị DOS were na ego jeje jigere na Maazị Nnamdi Kanu. Maazị Nnamdi Kanu asị onye wetere ya jide the money. Jide. And I don't think na ihe ruru
maybe 2 million or something. I say, no, jide the money. I have to say this because we can around, hey, I need you grand and the can ego. Yari onye no na grand and the can ego. Na the can receive you. And this last person go in the DOS ijigrana to that man no na Sokoto. Mazin and the can say jide the money. Jide o kan no mana because I got hey we are contributing. I need grand and the can for 4 years. Or nani or amamo this year or December ka jigre that money. But Mazin and the can say onye wotre go jide beach. Yeah, the first day go hajitre kambu Mazin and the can jenono na prison. 4 years. Origahini. Emugaho court proceeding. Akugaho lawyers ogo. Take again care of logistics. Even though na aku lawyers ogo, enwehe logistics. I know why mji kwuo ihe gbasara ego nde DOS wetere. Because amam na maybe ejile here mehe job. Hey, na esende na maazi esende na onye ndu ego. Ego hunu sende na onye ndu nyere o se jide ego ahụ. So no chokwa jan na ha na ego ahụ. Short jan na ha na ego ahụ. Enwe ihe ji eme. Na ha ni onye ego hunu DOS ego hunu wetere last time. Je wura ha ni ya. Eni di here. So anything non ha when he convert we go why you how we go Nnamdi Kanu wo the hottest person when he ji kopta mmadụ ego kita unu ga pichi ota na emonye no kata make a statement ya sa na ewete ego a ga-enye ya a ga-asọra sign wete ego ka star septe say go 1 billion wete ego ka star buzil ma lawyer ha nke na akwa lawyer jimakọ ihe ha ji eme wa no kata na akpọ na eme organize this guy on I didn't say ha chọ ka ọpụta ha chọ ka ọpụta onye anọ na ha just na akwakpo onye ahụ akpọ onye asị ma politician asọ onye alekwe ihe a na-eme ebute ego asọ alekwe a na-eme ebute ego n'aha ya mgbe ekwe nwanne ya nke n'obodo ịhụrụ ihe a ịfatụ ihe a nwere ike ime onye a maka ndị Igbo ihe a na-eji hụ ndị a na-enyesi ụlọ ego a na-eche ka ọ pụta ihe ka ndị Igbo gbanyere nwa amadi azụ is finished. Ihe ka jikwa ihe ahụ na anyị ka na-ekwu mmadụ dịka eze eriega o sendere nnukwu ihe ka ọ bụ ndị ọchịchị ga-ama na Igbo uche anyị ka dị ya mmadụ dịka mịpụta na ịnụ nye nwaanyị kwuru ọ sị mgbe gba nwanne nwoke nke n'obodo oyibo nwaanyị meghe ọnụ gwa Kanu nta this kind of bullshit ihe Kanu nta ga-eme. So mgbe ị gbara nwanne nwoke nke n'obodo oyibo ele ihe nwanne nwoke gwara gị I know Kanu nta ịhụ na nwaanyị kwuge this kind of rubbish ịma ihe Kanu nta ga-eme. Iwe ochie ihe niile nwaanyị kwuru ogwa ha anyị a concrete message Maazị Nnamdi Kanu gwara ya. In fact onye Maazị Nnamdi Kanu gwara ya Maazị Nnamdi Kanu just na-ele ya. The only thing Maazị Nnamdi Kanu gwara ya sị na ya hiwere DOS hiwere DOS but DOS ahapụla Nnamdi Kanu. That's a fact. Onweghị onye ga-eje nga ahụ Maazị Nnamdi Kanu asị ya oh I'm working with DOS. Listen to them. Here past tense. Lekwe this document ka m wepụta ya ọzọ. This document document 2022 15th of 15th of December, I think this is 12
or something. 15th of December 2022. Maazị Nnamdi Kanu dere ihe. DOS are complying. DOS are complying. Ihe niile o ziri ha. O diri ha here, ile anya here on the 5. O si, head of DOS should immediately announce the new appointment of German coordinator. Did they do it? They didn't. Ihe niile ọ gwara ha o nwere ka ya mere. Number 9, all money. Ego niile send ya to Germany ebe ego na anọ. Ele ihe mere ni a ga-eji ana send ego in a different places. Whereas e nwere code of conduct, e nwere command and control, e nwere otu ihe kwesịrị ịdị na organization. Chike Doziem na ndị otu ya egere ha ntị, emere ha ihe Nnamdi Kanu si ha mee. Onye dine di nwaanyị, onye dine nwaanyị. In fact, onye mere di allow iji ahụ Maazị Nnamdi Kanu. Chineke. So, mgbe anyị na-ekwuzi okwu ahụ, ya sị m nye one example ebe ihe ego ka msi iche na abịara ugbu a na. And ihe m jikwe bụ onye work for the money not there. The man na ọkụrọgbago ego ole ka eweta 6 million 10 million ọkụrọgbada. Msi anyị hụ the reason why onye chi bi elete gị mee ya announce onye chi bi elete gị onye ga-eji ego moto na ọ na social media akọwa aka ọ dị mma were 100 naira data ya send ya ọ dị mma. Ndị isi ịhazie ihe hazie ebe a ga-awụ pigrim. Ndị Igbo ga na-enute ivu na onye ga-eme ọ na-aga ya kpọrọ mmadụ 5 gbara ha ụgbọ ọgwụgwọ organic otu ahụ ọ dị sana na ego eji eme nke a enwe. Ịhụna onye na-anụghị nwaanyị amakwa ebe eji nwee plan ibe visit Maazị Nnamdi Kanu. O soghukwe n'ime ndị planụ n'ihe ọkwa ma mgbe ikpeazụ ka asị ya ngwa bịa soro jee ọnụhụkwa ga-anọ planụ ihe o soghukwe. Ugbu a ofe ilene na 5 million na 6 million na 10 million. And another voice recording kwa nge a play o confirm no 10 million. And latest information nji wona onye nyere ego akpọna nwaanyị won ya. Ndị ha na ha pụje nga ahụ akpọna ya si what? Oh, anyị kpọgiji ije nye ohi meke. Okay, let's say na nwaanyị gwara Maazị Nnamdi Kanu these things. Ya wụrụ nwaanyị ṅụjuru mmiri n'afọ, onye ọ ga-apụta na-ekwu ya na social media. Mba. Let's say ya wụrụ na ihe niile nwaanyị allegation niile o bugo weji okwu. Ihe ọwụhụ tip ọ chọrọ ịgba Maazị Nnamdi Kanu, lekwe ihe ụmụnne gị nwoke mege, lekwe ihe ụmụnne gị na-eme. Ọwụ oke n'ọrụ dịrị na ya n'ịgba nkịtị ka Maazị Nnamdi Kanu mee investigation mana na ihe agbaga ya eziokwu. No, the next day ya were agbara m na ụmụnne nwoke ndị oshi, ụmụnne na-ezu oshi, ụmụnne na-eri ego ka a chụpụsịa ha ka ha pụọ nga ahụ ka anyị bịa take over. Now you can see that obi adịghị ọcha. Ya wụ na ọ ṅụjuru mmiri n'afọ, ya wụ na o ji obi ọcha nye Maazị Nnamdi Kanu advice. Ọ gaghị ịpụta broadcast ya. Ọ kara ịhapụ
ka Maazị Nnamdi Kanu mee investigation masịzie ihe biko nwaanyị ihe bịara last time kpọghachite na again ka m jụọ ya ajụjụ gbasara all these allegations. Onye wetara ego agbakana, o boro Emmanuel ebubo na enyere 10 million ọwụkwanụ 10 million. Ihe niile ọ na-akọ price of flight from east ebia ọ na-ekwu okwuge 200 ka ọ na-ekwuge 800. ihe awụhụ ihe ọ na-akọst. Ọ mmadụ ole ka ha kpọjee, o wee ego ole ka e wetara, o wee ego ole ka e spendịrị. Ọ nọ na họteelụ, o riri nri, mmadụ nga niile ha onye wetara ego dị satisfied. Onye wetara ego hụ na ọrụ reason o ji weta ego. But nwaanyị a bịa tinye nnu na ose were aha ndị mebishia ya because o nwere hidden aja. Achọghị m ana m efili na o nwere interior motive. O nwere ihe ụkọ na-eme ihe ndị ka a chụpụ Nnenna maka ya na Nnenna enyeghị ihe gap. Even ile anya ha kụrụ okwu before ya eje hụ Maazị Nnamdi Kanu. Ọ chọziri ka sọra mebi ka ya wụrụzie onye ga-anọ nga ahụ na-echekwa ndị ga na-eje ahụ Maazị Nnamdi Kanu, ka a chụpụzie ụmụnne ya ndị chekwaga ya na prison for the past 4 years plus 2 years gara aga. Maazị Nnamdi Kanu ezere ya oji, but aga m ekwu much. Ezere ya oji. Onye sendiri ego ezere ya ozi. Nnenna na onwe ya akpọọna ya gwa ya ihe nshi ka mma. Ugbu a na ndị content creator ha bịala anya enwere ha 2000, enwere ha 4000, enwere ha 5000. ha eche na ha popularity ha ebuone. Then ha chọọ ha file na ha wụọ ha dịla ha entitled. Okwu ihe gbasara IPOB ngwa leenụ ndị niile na-ekwu okwu gbasara IPOB all along. Ndị efile na ha nwere 10,000, 2000. Ele nke ha na ugbu, ele nke ha na ugbu, because adịghị ha consistent, adịghị ha focus. Ya nwee one little ihe YouTube nyere ha, ha ekwu maka ihe ese we can do more, we can enwere ike itinye nnu na ose ka ndị mmadụ na-ege anyị, ka ndị mmadụ na-ege so that ka nwa ihe ha na-enweta ihe kwesịrị ịdị na ya wụrụ ihe obiọma. Ọ wụrụ na ha ihe Chineke enwede ike iselekwa ihe a ga-eme ugbu a na ọnwụ na ihe niile na-aga through that your DOS atego ga-akọ ọwashi. Ha kwara selekwa ihe a ga-eme before ịmara ihe na-eme, and ngụma na handle na ya, so it will be accounted for. So ịma ịpụtagodo echi emena eweta statement of account, ịmara ihe mere ego etinyekwela ego na akaụntụ onye ọbụla, enyekwala onye ọbụla ego na-awụrụ onye dị otu onye dị otu a. Ịhụ ihe anyị na-eme akwụrụ. iwu ha onye IPOB isi na ga ama ihe gbasara IPOB. Ele otu iji matakwanụ ndị DOS? Maazị Nnamdi Kanu ọ nọ na command and control, ọ nọ na code of conduct of IPOB, ebe ego IPOB ga-aga one account in Germany. Ekpere ha madam nne ya anya ṅụrụ mmiri tọgbu iko. Ụmụanyị highway alụgide nene ya ọgụ. Chikedozie ha ma take over, Simon Ekpa ha take over. Ekpere ha ka madam nne ya anya ṅụrụ mmiri tọgbu iko n'ala. Ọwụ document lawyer wetere ka edere ya nga ego ga-aga. Ugboro ole ka Maazị Nnamdi Kanu kwuru na ebe ego ga-aga, egere ha ntị.
I'm sure na nwanyị ahụ be this document. Je check this document or fabricate here or lawyer with circulate all the whole IPOB. See her lekwe ihe Maazị Nnamdi Kanu dere lekwe ọdọ onyere all these 11 items enwere ke Chike Dozie mere enwere ke mere implement no one. So ele ihe Maazị Nnamdi Kanu ga-eme kamgbe 4 years Chike Dozie kamgbe 4 years onwe na oji kamgbe 3 years enwe na ha communication. Now this latest peanut to he were na ejenye ogo Maazị Nnamdi Kanu asị ha jide go ndị enyere gị jide hold it jide je were ha kwa na ego nno because Maazị Nnamdi Kanu dị gị kamgbe 4 years ihure megbu okwe nno eche mma akwa nno so na ọwụwa onye ndu nno elekwe na ihe mere nno ji because ọkụ anyụ ọna nọ mgbe okpuru niile nno gbaga efelu ọna ugbu nna ejeme jijijire ya ego ihure megbu okwe nno ndị na-enweghị ihure. More two videos than I'm done. And ebe ihe a si na-apụta ọ na-atụ ụmụnne and ọ maka ihe ga ka ya na ndị otu a ji na-ekeghị ekechi ebe nta ebu imo dị na ndị nọ na ọ sị m lekwa ozi o jiri m ya sị m biko na m gwa ndị Igbo na ndị otu ha awụ ndị DOS nke awụ mbụ nke ọ sị ihe ọ gwa m bụ ndị otu ya Maazị Nnamdi Kanu maka m jụ ya ele nke na-eme ele onye a na-eso ọ sị na ndị otu ya awụ DOS ọjụọ m ọkwara m ahụ onye m sị ama m ha o ebe nwere mgbe m chọkọta ndị ụdọ ndị hip-hop ka ha nọ ama m ịbụ dị mamapụ afọ ama m ya sị m na DOS ọzọ sị m owu biko na asị onye Igbo ọbụla chọrọ ibi eletie gbara plane na-enye na onye ọbụla ego ya letie then ịchọzi arrange ashi Nnamdi Kanu aga agwa gị na ndị otu ewu DOS ashi I created DOS but DOS many abandon and how many DOS abandon ashi ọcha gị simenti ọcha ị ga-eji ahụ ya nwere ọgwụ ya nwoke nọ dị ya na-ahụ maka ịbịa ahụ ya sọbụ nwoke ahụ nye m nọmba ya eji m nọmba nwoke ahụ m kwuo okwu m ga-publish nọmba onye ọsị ịchị ịbịa ahụ ya na Sokoto ikpu okwu na airport onye ga-otu ị ga-esizi bịa onye ahụ ka ị ga-akpọ aha ya wụ Ndụbụisi nsị dada legodu onye na-ahụ IPOB member onye here with the first time ije dị hụ Maazị Nnamdi Kanu telephone number somebody nyere gị i were na share maya on wide world web without confirming, without asking for permission. Leko mejian here there na this document. This document I may were post it online again ka people gagoya. Leko here there here. Kanile 8. Diko kanile ka me expand. Excuse me. Come highlight here. Also, 8. No account should be opened in South Africa, US, France, or anywhere, including Italy.
ele ihe mere nga Chike dozie m mere ihe ndị Maazị Nnamdi Kanu si ya mere. KJ 10. DOS must avoid dabbling into finance of the family to avoid omiomios. Ema ihe mere ihe ọkwa the same thing mere mgbe eji Maazị Nnamdi Kanu ji mbụ with omiomio. Achọghị ịmụ ya aka n'ihe gbasara ego, but Chineke mee ebere uche mefọ a stop ha. They were fighting Madam Nene at that time, but uche mefọ wasn't allowing them to do that. All you only refer here. Number 10. DOS must avoid dabbling into finance of the family. Our finance, our account all around the world. I'm sorry. Onwe ihe m ga-agwa gị, achọghị m ikwu ihe ọjọọ, achọghị m ịkparị gị. Number 1, ama m afọ olere. Ya na ama m afọ olere, then ma agwa gị ezigbote okwu. Achọghị m ịkparị gị. But yara onye di ne gịnị? Onye he di o destroy ya na career gị. These people na-ege gị mbụ agaghị reduce. Okay, reduce. Because ite no nwe gị inyi n'ihu. Somebody dufu one gị. Edu hele go ụzọ. Somebody dufu one gị. And he mere wu mistake. Edere na black and white. DOS don't get involved into finance. Enwere ekoro ọrụ eke. Enwere account ego ga-abata. Enwere onye dị in charge of finance. Ihe niile ekere ọrụ eke. Onye ọbụla nọ na lane ya. Chike dozie m na ndị otu ya asị freedom photo na nne ya anya na a ga-anapụta ya ego uchi. And a fine gentleman. Oto sina batanye. Very well organized. Nga tell one name just I say and one other what can see actually one name where put the whip. We are here. When one name yalawa. When one name with yalawa, he will let the Ligionia I put on the Ghanaian let take it. So that any lad this because I have one name feel entitled to some extent. So, can you go shaho? So, send and the window to ya upon the DOS. 1. Ni Simon Epa. Ya will go. Imagine. But one nigga one yalawa. Makihi gena, makihi. Ochoro ikipugi in check. Ocho kana nige kuroje. Ba jen Maazị Nnamdi Kanu. Na aga na aba na 3-3 group. Go to onye arija Maazị Nnamdi Kanu. Ya si Nnamdi Kanu ya chụpụ nwanne nwaanyị, ya chụpụ shi ụmụnne ya. Ihe ọrịa gị ka ọ nwụrụ onye ọ na-ama onye gwara ya. Imana Barrister Ejimako dere 99% of the application says the kambo Maazị Nnamdi Kanu ji no na this situation. No mama. Onye ọ na criticize. Something is wrong somewhere. Onye ọ got this job. Onye sana nwaanyị ishi. Onye nyere wrong information. Information no. Otole atole. Ye buri ya gbama. Je Nnamdi Kanu Nnamdi Ezebiro fire n'ọnụ.
chụpụ ụmụnne gị chụpụ nwanne gị nwaanyị. So ya chụpụ nwanne nwaanyị ka akpọta na nwanne gị nwaanyị ọ ga-abịa bịa n'ushie. Achụpụzie Emmanuel, ele onye ga-akpọtazie Chikedozie ma bịa n'ushie. Ozu shimushi enyi ka nwanne ala and oshimushi. And ndị DOS aga replace sibling of Nnamdi Kanu. Na-ekwu, they will not replace them. Aga ha nọ there dịka ya apụta. Chineke kpọkwa n'ọkụ. Ndị ọjọọ jọrọ njọ. Let's go back to that document again. That document. Also in 11:12. Now 13. Also, copy of this memo is to be sent to Chikedozie Ifeanyi Ojuofo. Maazị Nnamdi Kanu ejigide n'oji to Ojuofo. Si ya jie Chikedozie ọ na-eji. Maka ha niile na-arụkọ ọrụ. Maazị Nnamdi Kanu akpọ lawyer ọzọ. Instructor ya ede ihe. Ya si ya were ye nye Ojuofo copy of this thing. Ya datuo ya bịa jụarịa ya. Were copy ihe jee nye Chikedozie. Ihe niile Maazị Nnamdi Kanu dere enwere ke Chikedozie mere. Till today mụ na gị na-ekwu okwu ya enwe. So what do you want again? Ele ihe nọ chọrọ. Ele ihe Nnamdi Ezebiro Nnamdi Kanu ele ihe ọ ga-eme. Ihe niile edere enwere ka emere. Enwere ka ụmụ jupụtara. O wepụrụ aka na finance. O restore na ndị osi ya restore. O kwụsịrị create new accounts all around the world. No. Rather, he did the opposite. Ihe na-enweghị iwe wụna. Ama m ihe na-enweghị iwe. Ihe na-enweghị iwe wụ na Nnamdi Kanu apụtaghị openly na-ekwu okwu gbasara Simon Ekpa. And one of the reason nye m feeling n'obi mgbu ọ chọrọ ka ọ wụrụ self-destruct. Ka Simon Ekpa ji aka destroy ya onwe. Maazị Nnamdi Kanu ejiri oji a couple of times, which I know, which anụnụ from Barrister Law Ejimako. Anụkwara from my in-laws. Jene Simon Ekpa oji a couple of times, and which oji most of them ekwukwere me na social media. Simon Ekpa nọ ya. But ihe ha chọrọ ka Maazị Nnamdi Kanu pụta. Simon Ekpa so that ka ọ wụrụ na ya na-anụle ka ha as if ma na he change peace, as if na ha emesha amụ. Yotara. And at that time actually ka Maazị Nnamdi Kanu pụta bịa defend ya. They are disrespecting Maazị Nnamdi Kanu. Ha na-ekwu na Radio Biafra that ọwụzighị onye ndu. Egre na ntem. Anaghị ekwu na Radio Biafra na Nnamdi Kanu wa ashawo. Anaghị ekwu na Nnamdi Kanu mụtara my wife from another man. Anaghị ekwu na Radio Biafra na ụlọ Nnamdi Kanu wee ebe Sodom and Gomorrah, ụmụ nwanyị ibe fa na-arụ onwe fa aka n'ike. Quote. Unquote.
ana ha sị na the family of Maazị Nnamdi Kanu wa Sodom and Gomorrah. Chike Dozie ma apụta hụ bịa rebuke ha one day. Ikenga emeghe ọnụ nshiasị na egbuo Nnamdi Ezebinlo, na egbuo Nnamdi Kanu, onye ndu Supreme Commander, na egbuo ya na aha nge ya ekwu okwu na Radio Biafra shi tụfịa akwa tapụshu ọnụ atọpụ ha ọnụ till today. Ihe nwe ekwe na enwere ebe ekwuru ya na Radio Biafra, weta na ya ka m gare egebe m ihe ahụhụ m ya. And onye ewu dia spokesperson, onye na-ekwuchitere ha okwu. Ọ ka nwaanyị iji tanya filie na enwe na akpa mkpụrụ amụ. Ugbu a ụmụ nwanyị na-ewerezi amụ kwịga site na ha wụ nwoke, na ha nwere amụ, na ha nwere uchu, na ha nwere akpa mkpụrụ amụ. Nọ n'ihu Nnamdi Kanu, Nnamdi Ezebinlo, onye ndu Biafra, Supreme Commander, na fire bullshit, na fire arịrị n'ọnụ, na akparị ya. So ihe ọ chọrọ ka Nnamdi Kanu si ngwa get out, ka ọ wụrụ na Maazị Nnamdi Kanu jọsụrụ ihe nnụnụ. Mgbe ọ pụrụ, Maazị Nnamdi Kanu was na-efe ka isi ya. Ọ jọsụrụ na-ege ihe because ihe the same thing ụmụnwaanyị ha iwe mere. Ihe the same thing ha mere. Kanata wụ onye oshi, Emmanuel wụ onye oshi, nne nna ya wụ onye oshi, Master Prophet wụ onye oshi, nwaanyị ya wụ onye oshi, ihe nwaanyị Master Prophet wụ onye oshi. Ihe ahụ ihe ha kwughị for 4 years. At the end of the day, we are all vindicated. Chineke Chukwu ahụ na aka anyị niile ji ọcha, including Madam Nnenna ya anya. As behind every successful man there is a woman. Nnenna ya anya, Madam Nnenna ya anya is that woman. Ama asa ahụ anyanwụ ụtụtụ. Ohe Madam Nnenna ya anyanwụ. Ọnwa na-achere ọha, ọnwa na-eke eke. Madam Nnenna ya anya kwụrụ na gidigbam with Supreme Commander. Ebubo niile ha buru ihe, ashị niile atụgidere ihe, to the extent na ya were na ego POB, na ya machine akaụntụ, onye ọbụla na-ekwu ya esi etinye ahụ evidence na aka ya anọghị ya, na ajọsọ na-ebo ya ebubo. Marakwa nọ na Chukwu anyị gbakutere na-ege ntị. Chukwu ndị Igbo na-anụ ntị. Chukwu ndị Igbo awụkwa ihe ha na-eme, ha na-asị Chukwu bi n'eluigwe, Chukwu bi n'eluigwe na nwa ya. Chukwu enweghị nwa. Chukwu wa agbara. Chukwu mmụọ nọ n'ala Igbo. Tasara ya kai, tasara ya ọbụla ọkụkọ ya nana gị. Ihe nnọ na-arụrụ aka nshi ga-aba nnọ n'ọnụ. Nnu na-egbu Nnamdi Kanu, Nnamdi Ezebinlo, nnu na-egbu ya mma mmiri, eri ya ụgba krotele on every side. Ọwụ onye a chụrụ n'ọrụ, ọ gịnị mere ga-eje zuru ike? Ihe Kanu nta na Nnenna na Emmanuel na-eme, can any one of your family member do it? Nwaanyị gbọtọrọ na dia kamgbe eji send ya to Sokoto Olarobulu. Can you do it? Ihe a chọrọ ahụ ka a chụpụ ndị ka ndị otu ha bịa tinye Nnamdi, tinye ihe ha ga-etinye ya n'erimeri. Onwekwa onye mbụga ebubo.
asị m ihe ndị mmadụ chọrọ wụ ka a chụpụ ụmụnne Nnamdi Kanu so that ka ha nara ego from zoo ka edegbuo Nnamdi Kanu. But ụmụnne pụrụ na gidigbam. They are resolute, committed. Ịpụrụ Nnamdi Ezebiro. Nnamdi Ezebiro, Supreme Commander of the Indigenous People of Biafra. Ịpụrụ ya na azụ gidigbam. Plan nno efelu ona. Ya sọkwa gị kọma yawu nwaanyị a ga-akọ yawu karịa ụmụ nwaanyị highway. And the working one, Biafran spiritual leader. Ihe mere ụmụ nwaanyị highway ga-eme gị. A na-akpọ ya nne ka akpọ ya gịnị. Nwaanyị ihe mere ụmụ nwaanyị highway ga-eme gị. Otu ụmụ nwaanyị highway ji fedie. Kegi ga-adị worst. Kegi ga-adị worst wụna ịnọ na Biafran land. I'm not threatening you. Asị m na kegi ga-adị worst na ịnọ na Biafran land. Ihe ke ha ji ka mma nwere ebi ha n'ala bekee. Enwere ha means of generate ego. But kegi ga-adị worst because ya wụrụ na ọ naanị na content creating ka ị na-eji eri. Ọkụ ga-anyụrụ gị very soon. Because ndị pụrụ na Nnamdi Ezebiro n'azụ mata na ihe wu na ịkparịrị Supreme Commander fayarịrị n'ọnụ nwaanyị anyụlie mmamịrị elu leme Supreme Commander anya na mkpụrụ anya fayarịrị n'ọnụ. Ya cha. This useless idiot. I say, na o jere hụ onye ndu agbala ya si ya na ya laikiri Chike Dozie mo na ya lovụrụ ya na ya na-emekọ ihe without ịhụ na nwaanyị kparịrị Nnamdi Kanu. Ichere ịgbakwado m na otu nwaanyị ji gbashio n'ike na otu o ji gba Nnamdi Kanu okwu face to face n'ihu ụmụ nwoke. So ụmụ nwoke nọ nga ahụ nwaanyị eji otu gbado ọnụ gba onye ndu okwu ka o kwuru ihe ọzọ na-agwa anyị ihe ọzọ. Mama play NMK 11. And a fine gentleman. Oto sina patanye. Very well organized. Nga tell one name just be. I tell you, I want to what can see at your pop one name I put the whip. We are see. When one name one yalawa. One name okay yalawa. He will let the Ligionia I put on the Ghanaian let take it. So that any lad this because I have one name feel entitled to some extent. So can you go shaho? So send and the window. Nwanyị hụ oke nwanyị ibe ya ha gbakashiwe. Ọ hụrụ na Nnenna the formidable i protect nwanne makwa ọkwa ịma na onye uwe ojii ọ bụrụ onye uwe ojii maybe abịala ha ya achọ igbu ha searching. O nwere ike ọ bịala ha ya achọ iwe yi ndị bịara na ihe eji ejega na ihe ndị ọzọ ha na-achọ ịkwapụ ya ka ha bama. Ichere abịa ya emega ala onye ọbụla abịa mee ala eje hụ ya. Ịma na oge ewere anya mee access ndị begana na ihe eji ya abaga and more especially nwaanyị chọrọ ka naanị ya jee hụ Maazị Nnamdi Kanu. I said, no, gari ato eje. And ngaha panga on je Maazị Nnamdi Kanu akpọ na nwaanyị si ya, what the hell have you done? What have you done? What? Ele ihe na-akọ. Anyị kpọrọ na gị ji ije ihe mewuru
also na ya na nwoke onye veteran na ya ma onye isi ha well. I hope na after ihe ndị na onye isi ha will still talk to you again, because these people ịchọrọ ka ha chụpụ ndị ha na-arụ ọrụ. I gotta be done. ya bụ ndị DOS 1 n'ihe ya nyere Simon Ekpa iwo ya nwere igwe okwu ziwe ozi and mgbe ọ bịakwa megherie ya gwa ya kwụsị nke anyị nụrụ. Then ọ sị na iche ịbịa Sokoto ịbịa hụ ya, amaghị m ihe m ji ga-eji nọmba abịa ya, na onye ị ga-akpọ wụ Ndubuisi. A na-enye Ada Igbo nọmba ya bụ Ndubuisi ka ọ gụpụta ya ka ọ kpọọ ya na iche ị ga-ahụ Maazị Nnamdi Kanu na Sokoto. Ọnwụ na enwere ijiri ego chi sponsor, were aka gị kpọrọ ndị sponsor gị ahụ, gbara ha tiketi kpọrọ ha gaa Sokoto. Akpọla nwanne Nnamdi Kanu ọbụla si anyị na-achị geleta Nnamdi Kanu. Isi gị ichi inye ya ego personally na ọ na-agbara nwanne ya mbọ support inye ya, mana ọnwa na-asị gị na enwere ihe a chọrọ imere onye ndu na onye ndu na-aga ụlọ ọgwụ enye ha. Sunye ya no, naturally sunye ya DOS take care of onye isi ha. Start to be organized, otherwise ha monetize go this thing. Ihuna now. Ihuna the last part of this thing. Ogbaga ha anyị ihe Maazị Nnamdi Kanu kwuru. Ọgbagazi anyị ihe o fili n'onwe ya. Ọ wụrụ na ha chọ ije ahụ, ọ wụrụ na ọ sị na Nnamdi Kanu kwuru. Ozi ihe kwuge. Ya wụrụ ego na enyezie ya GOS ka GOS they can take care of it. So nwanyị ma ọrụ ga all my job. Reason o ji jenga ahụ to promote DOS. Reason o ji jenga ahụ wụ iji ka ọ kwapụ ụmụnne Nnamdi Kanu. Enweghị onye other thing. O jeghị ihe iji asụ je hụ ya ka ya kelee onye ndu. O jega nga ahụ because e filiri ha ndị kono ndị nyere ya information ihe na-emene filiri na nwaanyị na anyị ga-eyuzuli ya. Ha asa nwaanyị ishi, nwaanyị knowing or unknowingly ejeje mana ọnya, not knowing na this kind of document no na ihe niile ejiri na Chikedozie for 4 years na enwebe gọọmenti. So Maazị Nnamdi Kanu ga-asị DOS n'ihi mere ka ọkwa the same thing today. No. Maazị Nnamdi Kanu hiwere DOS, everybody knows. But I wasn't the same thing today. DOS edirela ona. And Maazị Nnamdi Kanu move on. For the first time, 4 years. He take around 4 years, he send na Nnamdi Kanu ego. Nnamdi Kanu say, onye wetere ni jide the money. Jide, hold it. I wish, in fact, I'm a sender hoji. How return all the money? How return all? O take no 4 years ijite ego. Ego niile no ode amadim ode gole ka jitre here or 1 million or 2 million or 3 million for 4 years. First time ha na-ejite ego. The next ejite onwene onye brane ka o so na ha ụzọ ka ha bata ha n'ofe ka ha nọ ha n'ofe ka ha nọ ha n'ihe ha na-eme. Chineke anyị macha ụmụnwa game ndị ụmụnwa job ndị anyị macha ụmụnwa job ndị game ndị ihe ndị wụ job maybe unknowingly so I get the man the guy hazie ya hazie so that the guy
ndị no hapụ erikpute maka ọsụtụ na akụkụ ndị a wings nkwu aka niile a gọvanọ chọọ ka arụ arụla ya akpọ onye nke nye ego onye nke echebe sọkọga ya akpọ onye nke nye ego onye nke echebe ndị ịmago ndị Igbo nọ ha ala nọọ Maazị Nnamdi Kalụ nọọ nwanne ya ha na-akọtakwa ndị a ga-akọta. anyị na-edimandị nwaanyị enweghị ọkwa na IPOB, ọwụghị member of IPOB, or just a content creator. Nnenna soro na-eme program once, ugbu a ya abịazie ka achụpụ Nnenna, ka achụpụ ụmụnne Nnamdi Kanu, na ya nwezi onwene vision ka aka ya, onwene plan ka aka ya. Ọ chọziri iwu onye ga na-elid, omebi onye ga na-eshi nri, omebi onye ga na-ahazi ihe niile logistic. Ndị Igbo gịnị mere na ihe nwaanyị ajọsụla nnọọ destroy ya onwe. I am holding myself ikwu ihe ndị m chọrọ ikwu maka achọghị m ịkparị ya directly, but ihe m lega anya n'ihe ndị o kwuru jie na George ya legodo ihe nwaanyị meghere ọnụ kwuo. I don't think so na ihe ndị na o kwuchara na ọ gbachara Maazị Nnamdi Kanu ihe ndị n'inwe. I don't think that, but ya wụ na ihe ndị ka ọ gwara ya ihe ewe ile mmadụ ile nwoke arịrị ọnụ n'ihu Nnamdi Kanu gwa ya ma ndị Igbo ewetaghị ego ga nnọọ nga re rotino legodu ihe ọ gwara nna Supreme Commander of the Indigenous People of Biafra, onye ndu. Legodu ihe ọ gwara ya. Ọkwe na-aghọta. So ihe a ozi m njikwa ghara na-agwa ndị Igbo nwa amadi eliele nne ya lie nna ya. Ọ nọla anya na ekwuola okwu ma ga-ekewa Naijiria, ama mmụ na ịnọtala ya. Ndị Amerịka na-ekwu okwu ugbu a na-recommend ikewa Naijiria as one of the options. Ndị niile na-arụ ọrụ awụ ụmụaka ha gaala fa. Biko the list onye Igbo ọbụla ga-eme ewu Nnamdi Kalụ yọrọ ọsọ nụ bịa letewe ya. Ọ yọrọ o mere plea sị m gwa ụmụnne anyị ha bịawa lete m ka anyị mee Sokoto prison a pilgrim of salt. Ala nsọ na onye nsọ gotere ukwu ebe ahụ. Nnamdi Kalụ nọ ebe ahụ kama ụnụ ga-aga mewe protest. Biko every weekend, maka na weekend ka ị nwere ike ịbanye nga ahụ mgbe ọbụla chọrọ gị. Weekend ụmụ Igbo meenụ Sokoto correctional prison. Ị ghọtara ihe nwaanyị ikwu gị? Ọ sị na Nnamdi Kanu gwara ya mana na arị ha mmadụ atọ bara na that place at that time. Onwe mgbe ọ sị na Nnamdi Kanu gwara anyị, ọ sị na Nnamdi Kanu gwara m, so it was about her. Ọ sị ha gwara anyị, and otu na o ji ekwu you got a feeling na enwere onye nọ nga ahụ mgbe enwere those conversation. Arị ha atọ nwaanyị kwuru okwu most of the time, and ihe a nọ n'ụwa as not 10 minutes ka ọ gịnị because enwekwara ndị ọzọ nọ na-eche. Nwaanyị kwuru okwu most of the time. O kweghị ka ụmụ nwoke ndị na ya kwụji iji kwuo okwu. So ya wụrụzie naanị ya Maazị Nnamdi Kanu gbara m, so anyị adozi ụmụ nwoke ji ije agbazie naanị ya ụka. Chineke o nwedere onye na-ahụ biko, o nwere ihe na-eshi, onye na-eshite, onye na-anụ ushi ihe. O nwere onye na-ahụ ihe m na-ahụ ka ọ naanị m hụga ya.
ala nsọ. At least unu kwado Nnamdi, unu enye ụlọ onye ọbụla ego. Ọ bụrụ na kwadoro ya, at least every weekend aga adị 100 galete. Anyị agwagaghị, anyị enyeghị ha support. Ụzọ aga adịkwa. Yes. And ihe wu ịma emere sitatum, ụfọdụ ndị aghọtaghị ihe emere na sitatum. Ihe wu by the time anyị juwezie Sokoto prison ka gọọmenti ga-ama a whole Sokoto na ndị a nsogbu dị na ma ndị gọvanọ anyị ga-ama na anyị ka kwetere n'ihe ọ na-ekwu. That's the least we can do. Iwuru big man, ị ga-achọ ịga maka iwu big man kekwa emetrọ họkọrọ ụmụazị n'akụkụ na-azụ ahịa, ụmụaka na ọ na-enu enu, ọ na-agụ agụọ na-apụta apụta, chere mmanụ 5 gbara ha tiketi. Enye ya ụmụnne ya. Inweje nke ị chọrọ iji kwado ya, ị chọwa ndị DOS nwanne nye ya, ha mepee ihe afọ ịkwado ya so that ọ gacha apụta enye ya akaụntụ, maka ọ na-aba na akaụntụ. Enye mmadụ ego, akaụntụ ọbụla na-awụdo akaụntụ kwesịrị ka etili ya ka anyị hazie na ihe ahazie. Hey, Chineke. Lekwe ihe edere nga. Number 9, number 8, number 9, number 10. Finish ihe niile. And the chem no buru Maazị Nnamdi Kanu every time even repeat the same thing. No account should be opened in South Africa, US, France, or any other place, including Italy. Maazị Nnamdi Kanu chọrọ ka enwee one pause. All money should be paid to Germany. Nene. DOS must avoid dabbling into finance. Again. So, ele ihe chọrọ. Ele ihe nọ chọrọ. Mba, but ha ga-eji ige ndị otu ha. Ndị agbata eke. Asịghị nkwa m na nwaanyị wụ onye agbata eke o. Ọkwa ihe m kwuru. Asịghịkwa m na onye agbata eke. Asị m but ndị DOS ga-edige ndị otu ha. Like ụmụ nwaanyị highway. Ndị agbata eke ibe ha. O tekiri 2 years before anọkọ ha down. Deke nwaanyị ọ ga-akarị 1 month. Ka ewu nwaanyị ejila aka gbuo onwe ya. O jila aka. That is ihe niile grassroots ihe ndị ọ na-eme n'ala Igbo as an activist na-ekwupụta ihe ndị na-eme na ọchụ a na-egbu na ịkpafu ọbara na-egbu. Ugbu a na o were ihe niile wee ya na gota. Onye ga-ege ya again. Pụta n'ezi kwuo ihe Nnamdi Kanu na-ekwu. Ọ pụta n'ezi gwa anyị otu ya ji gwa Nnamdi Kanu okwu. Which gị lee ya, ị ga-ahụ na ọ fara ya arịrị n'ọnụ, na ọ kparịrị ya, na nwaanyị efiliri na ya nwụrụ amụ. O filiri na ya nwụrụ akpa mkpụrụ amụ. Nwaanyị na-awụ ha eme mba. Ewuhụ coordinator. Ewuhụ Madam Finance. Enwe ha ọkwa. Iji ọsọrọ inurube 6 months. Ga-enye m ọda. Eji m ohere a na-ekele Madam Nne ya anya.
enwekwara ụmụ nwaanyị ibe ndị ọzọ ndị ṅụjuru mmiri n'afọ on a daily basis. Ha na-take care of Maazị Nnamdi Kanu. Jidenu nke unu ji. Unu elekwere DOS na ndị agbata eke ibe ha na odozu ndị efu for the past 4 years gbaga Nnamdi Kanu ụkwụ na-egbu ya mma mmiri. Ekelene m barista kara aka Aloy Ejimakor. Chineke iji. Enwere ndị na-agbago ụkwụ anyị ma ha, and emere ha onwe ha clear na ọha gbagago ụkwụ, and ịwọchekwa ndị vidiyo na ị ga-amakwa na ya ịma ndị ịma. Ekelene m ụmụnne Maazị Nnamdi Kanu, Kanu nta, Nnenna, kelekwanụ fine boy, ọrụ ọma Emmanuel, ọrụ ọma ha na-arụ. Maka asị ejemeje ịlụ nwaanyị, ịhụ ka nwaanyị na-ete blabla, ịhụ ka nwaanyị na-ete garagara, ịhụ ka nwaanyị na-aga nsị ya dị ka akpọrọ onye akaebe. Mgbe nwaanyị tọhere ngwugwu ụgba obu ọkanyụ ala efuo, mgbe ha asịmazie Chileke makwara kpọrọ onye akaebe, onye ga-egbughere gị ahịa. Chineke mere ebere. Maazị Nnamdi Kanu nwere ụmụnne. Relatives ya efelu ọna ya. Maazị Nnamdi Kanu nwere relatives na England. Enwe onye mere bịara court proceeding. Maazị Nnamdi Kanu nwere relatives na Nigeria. Naanị sibling ya na-abịa on a daily basis. Unu nwanne indeed. Nwanne indeed. Nwanne indeed. Nwanne indeed. Chukwu gozie nnọọ. Jidenu nka nne uji. Ihe ụmụ nwaanyị highway mere nnọọ kwụrụ gidigwam. Ihe Simon Ekpa mere nna akwụrụ gidigwam. Ihe DOS mere nna akwụrụ gidigwam. Nwaanyị ọnwa mgbe nta. Madam nne ya anya ada na mba. Jide ka iji kwụrụ gidigwam. You are the woman behind that successful man. Anyị na-ahụkwa ndị na-apụta na-eshed crocodile tears. Anyị ma ha. Anyị na-eji anya na-ele ihe bịara anyị. Anyị hụrụ ndị ahụ na-akọ ekpe n'ime ọhịa. Chikedoziem na ndị otu ha apụta na-esheki ike. Anyị ma onye na-akụrụ ha ekpe. Anyị ma onye na-akụrụ na ha ekpe. Anyị ma nga mmiri shiba n'opi gbọgịrị. Nnamdi Kanu nwere relatives karịrị 100 na England. My immediate families enwe kene abịa court proceeding. Nne ya anya, madam nne ya anya na Kanu nta, she Germany na-aga court proceedings every time. That is fact. Chileke enwe nwanne Nnamdi Kanu ya na Chikedoziem na-arụkọ ọrụ. Aka apụkwala ya. Chikedoziem onye iro Nnamdi
Ezebinyino Nnamdi Kanu. Enwe nwanne Nnamdi Kanu ya na ndị DOS na-arụkọ ọrụ na-ekpe na-akpa nkata akapụtụla ya. Enwe onye agbata obi ha na Chikedozie na-arụkọ ọrụ. Chikedozie onye ọjọọ jọrọ njọ onye ya na nwanne ya ekwoji ịchụ nta ahapụ anụ chụma agbịrịgba ọkpa Nnamdi Kanu Nnamdi Ezebinyino sizie na owu onye ndu sizie na replace ya sizie Chileke enwe onye nwoke ahụ enwe nwaanyị nwaanyị alụtara alụta ya na Chikedozie ha na-arụ ọrụ na-epete na-epoto na-agba okoso na-atụ planụ. Chileke kpọọ nwaanyị ịhụ peki na onye ọjọọ jọrọ njọ. Even ya nwaanyị m Divine Mother kpọọ ya peki. Ala efuone Chileke ala efuone ala Igbo efuone ala na-agbazi ghara ụmụ nwaanyị so na ha enwene na ha bụzi amụ. Chileke ala efuone ihe wuru warning. Lee na ihe mere Chile akpọ ya Chile achịla ọnụ ka Chinwe achịla ọnụ. Lee na ihe mere ụmụ nwaanyị highway ka ihe ghara repeat ọzọ. Ụmụ nwaanyị ndị ere so chọrọ iteke power by force chọrọ inyeli mmamịrị elu. Mark ya nọ ha ndo ihe mere imerele nne hụrụ nwaanyị ya na-achọ ịmaka ya nwaanyị na-achọ ịkapụ ya ka eje hụ Nnamdi Kanu on her own accord. Ọ chọrọ ka ya na-eje duru ya na onye ndu na-ekwu okwu. Nwaanyị Chileke lefuone mgbe ediziri ya na mmadụ abụọ ọzọ ọ dị happy and ọ chọghị ikwucha mgbe a bịara chọọ discharge ya iwe weme. Abum onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abum onye Master Prophet na-echere echiche ọma. Abum onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abum onye amụma Yahuwa na-echere echiche ọma. Abum onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abum onye Master Prophet na-echere echiche ọma. Abum onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abum onye Master Prophet na-echere echiche ọma. Abum onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abum onye Master Prophet na-echere echiche ọma. Abum onye n'ụwa onye ka mbụ n'ụwa. For every spiritual problem, there is a prophet meant for it. Until that prophet is located, you will never find solution. So, connect with your prophet today and unlock the purpose of your life. Shalom. Okorobịa dị mma,
Master prophet, the awakened one, ihe kwuru na-eme, okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great ya, ihe kwuru na-eme, okorobịa dị mma, Biafra spiritual leader, the awakened one, ihe kwuru na-eme, okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great ya, ihe kwuru na-eme, okorobịa dị mma. Master prophet, aka na-agwọ ọrịa, ihe kwuru na-eme, okorobịa dị mma. Onye amụma Yahuwah, the great ya, anyị sokwa gị n'azụ, okorobịa dị mma. Master prophet, onye amụma Biafra, anyị sokwa gị n'azụ, okorobịa dị mma. Onye amụma Yahuwah, the great ya, ihe kwuru na-eme. Onye amụma Yahuwah, the great ya, the difference is clear. Ekelene m unu n'ụbọchị taa. Ndewo. But aga m like ka nnu jee were the video gee ya, watch ya kwanụ the way the woman ji kwuo okwu, ka nnu mara ma okwu gị, ka nnu hụ ụdịrị otu o ji kwuo okwu. But ihe m na-efili n'obi m wụ na ọwụ ihe niile ọ gwara Maazị Nnamdi Kanu, ọwụ ihe niile ọ gwara anyị ka ọ gwara Maazị Nnamdi Kanu. O nwere ihe ndị otu n'enu n'ọsị, but ya wụrụ na 100% ihe ka ọ gwara Maazị Nnamdi Kanu, ihe ọwụ mkparị ka ọ kparịrị ya, na ịgwa ya na ọ ga-arọtịnụ na prison, na okwu ndị dị aṅa nwaanyị na-ekpesighị ikwu. Agwara m today agwara m Nnenna si ya dị careful ndị nọ na-eme allow ịbịa hụ ya, dị very careful. Nwaanyị a nọ na social media kọọ ekpesi onye ọbụla chịrị ịbịa na prison ya bịa ma. So a ga-enwe eve dị mana onye ọnwụ, onye ọbụla bịa ma ihe otu na-eji eme ihe. What is going on here? Ndewo, Chukwu gozie unu, ya dịrị na mma. Ihe nwanne nnu nwoke Master Prophet, the awakened one of the Biafran people. Ndewo, mama.